Akewu nkwanye ugwu to Doctors are Warrior and Oriental Brothers ndị mma. The legend. May his soul rest in perfect peace. Amen. Eyeihe nke na sensation. Ahịa jeshi nwanne shi nwanne. Aka enyi ụrụrụ ọkwa n'ụrọ ọkwa. Reality njo. Ihe na-ejeji mma na-eji n'elu ụwa. Ọwụ nwanne ya. O nwere ihe na-ejeji mma na-eji n'elu ụwa ya. Ọwụ nwanne ya. Enwekwana ihe agbara kịtị ya eme n'onwe ya. Obere Chineke. Agbara ya enwe aja ụwa. Uwere mmadụ onye egwu ya. Champọ mmadụ akpalanụ n'ala nwaanyị ayala ya. Ọ narịkwa nna mma. O memene mmadụ ihe kwehu ya n'elu ụwa. Onye ụtatala ya. Alo werele. Alo were pepe ka anyị. Nkurule mmiri nwunye di. Wee ya tinye nwa m. Anwa bebe. Anwa bebe. Ọrịkwa nna mma. Anwa mimo ya jụ. Ejekwu osimiri ya jụ. Ọja ahụ kacha mmanụ bụ amụma. Ka ahụ bụrụ amụma la n'elu. Ahịa ahụ kpọga tọnda o. Yewa amụma o tọnda. Kọmkpọ. Chineke enyeghị ihe agbọrịmana. O were kurule mmiri nwunye di m. Wee ya tinye nwa m. Ihe ọba dị ya okwukule. Nkutere ya kunye nwa m obodo. Anwa m na-etinu. Anwa na-ebe. Aka ahụ ụfọdụ Oriental Brothers. Ejekweku osimiri ya jụ. Otu ahụ kacha mmanụ bụ amụma. Ahịa ahụ gbara tọnda nwadie ebelebe egbuolo. Chai! Roli! Nsọ! Nye ọwụ nene. Chifu Boniface onye ọma. Chifu Boniface Okoro, CEO. Tekaraka. Managing Director. Global International Hotels. Anaga onye nke ya. Enyeghị ekelela. Tantatu onye ugbo okorobịa. Reality nọ ya. Onye eme ya. Chukwu Emeka nwa nwekara. Ọwụ Tantat. Omebu ibe ya n'elu ụwa. Agharịkwara ya. Aka ka eyeihe sibele eyeihe bele. Ọchụ nwa ọkụkọ nwata nwa ọkụkọ ọsọ. Tansach. Onye nta karịla mma n'elu ụwa. Tansach ọnụkwa gị n'aka nụ. Oriental Brothers. Doctors are Warrior alalo. Ọkụ ugbo ji ọkụ. Nkụrụ mmiri nwunye di m. Wee ya tinye nwa m obodo. Anwa na-ebe. Anwa na-eti. Nkụta mami bụ ya jụ. Ejekwu osimiri ya jụ. Ọja ahụ kacha mmanụ bụ amụma. Ka ahụ bụrụ amụma la n'elu. O were anaga onye nke ya. Ya kashiela nnụta. Enyeghị ekelela. Ahụ bụ osarịta. Onye nka mmakọla mọnụ. Onye nka mmakọla mọnụ. Onye nka mmakọla mọnụ. Na mọpamụpamụ gị. Ya kọla ka ọnụ ga-eme ya amendment. Imadurule. Onye onye kacha mmakọla ya ọnụ. Ahụ kọ. Na Satọde. Because ọwa kushi amụrụ. Akọwego gị. Bawego. Ọsai. Onye ritere n'elu ụwa ka o be ala aka mmụọ. Mana amacha bụ ụwa n'elu ụwa. Obi chekedela aka mmiri. Mara ọnụ ma mmiri n'elu ụwa. Ịmadụrụ nche. Reality. Kwụya. Tọrọtọrọ Chineke. Omenụkọ. Oge ejie oge chika mma. Onye ramara n'elu mma n'elu ụwa anyị nọ n'ime ya Chineke ahụ ezi. Oge echikakwanụ ma onye jibilite eme ụwa o. Oh, yeah.
onye isisi onye ọbụla mechie anya ekpe ekpere cheki egwu Anaezi oge eji ka kpọ mmanụ Anaezi ka mma onye Anaezi le owe ya mmanya nwe ogwugule ya asikisi ye chai damo mejakule lewe binale mare binne oke lili wikedi ale onye isisi ya le ya gwụ na ese ya jiri anya ya abụọ onwe ya onye gedi awori kwete anabama ya wori awoye leji anya ya wụ n'ime ka n'ụwa ka saa ya wori awoye leji anya ọrịa manu chikere munu ayo manu chi ọwụtare because onye akpọrọ ri awọ ya eri maka ekele anya wuwe kaba ka nwanne m asati nwa mama anyị ahụ delete ila nwanne m onye nta n'ebe obi nna le uche nwa mama adịghị okwu nwanne m le ụmụ dọkịta warrior warrior bụ na warrior karịba Chineke mere ka ịkacha mma Doctors are warrior warrior why dọkụ jere je nwuchi n'anya anyị ọkụ sụhe n'anya ụzọ si ya kachiela anyị dọkụ ebe ị nọ Chineke ego eze erurago ya ahụ o siri ya holiman ekelela owe ndị ya wụ Chineke enyere bụ idega semesema ọhụbọ echipụla ike eme ya o ahịa mechiri emechi jikwa narị mma mmanya nwunwe gugule omenuko jọmbaska nne m akenọkwala ihe ụka mma ya nwa Anaezi onye tipụrụ ike abụketa o Anaezi le ụwa ya ala Eyeihe Eyeihe le ụwa ya enyi ha pịnyala elega m anya maka echi o Nwanyị Asaba, wetin you carry na breast? ya wara akụgbu mma ekpekwala na gị kụgbuo mma Anaezi le ụwa ya Anaezi le nwanya nwunwe gugule asị nkịtị ụwa ya wọtamọdụ jakule demu Boniface Okoro si Mabo Plaza Opera kedu maka awa onye tiri mkpi ya were sara eze first onye na-enye ndị ogbenye a great peace anyị ahụ nọ maka ndị echara onye ọbụla mere ihe ọma
were ya gbalaga kwanu Imaduru gbara makwanu aja nwa gbakwara makwanu kwa jobi na rere mbe na mara Mana chiwa ya ta. ebe chuge be yebe na mara kwanna lo Owu agboro agboro papa iwo. Ọza wiwe mo Onye tụrụ nwa aka ọnụ a. Ọza wiwe Ọza Kalitire Ọza wiwe mo Onye mere akwa nna ha eri mma ya mee ya. Onye mekwara ka ọ jụọ maka ọzọ wụ iwe m. Chai! Ahụ m ọchara taa. Amadu ahụ mama bụrụ anya were ya ọbara ọkụkọ Ọzọ wụ iwe. onye ya mara ndị mma ya mama m kwanụ m onye ya makwara ndị mma Onye kwanụ. sakwa mmedakwala nụ n'ala nwa nwaanyị arịala elu ọgbamba nwa nwaanyị ejiela ya mkpali elu Ọgba ụwa ọsọ akwụrụ na. ibezi maka lelu ụwa na mana mụrụ ugbo Nwa mụrụ tisi na-ese. Johnny utatakwala lelu ụwa onye mbele ka maka nna ugbo ọdọwi iwe lelu ụwa ọdọwi iwe bụ Onye ahụ ka jụkwala ka onye asị ya gbakwala. ọdọ Maka ọzọ wụ iwe m taa. Eyeihe ọdọwi iwe bụ Onye ahụ kwa nne ya ga-atọ ọkụ ya emekwala ya. ọdọ ọdọwi iwe ọdọwi iwe ọdọwi iwe bụ ọdọwi iwe ọdọwi iwe ọdọwi iwe ọdọ Maka ite ọhụrụ ka nwunye ka ochie ahụ. All the time. ọdọwi iwe bụ Ahụ ọbụla. Imaduru aka iwe obi ụtọ m Imaduru onwe gị dọrọ okwu ide onwe gị nara ihe n'ike Itiri na onye mmanụ kpachara ọkụ ịkpachara ọchịntamata. ya onye gwara n'elu uwe Ite wụtachi. ya n'ihi situdo ndọma mara mma aga iwe obi ụtọ m Reality shiga he boga. Owo ụtọ. Owo ewure asa n'ọrụ. Chai! Ụda hụrụ ọwụtu. ewu ja n'ala nọ n'ọkpụkpụ ya na ọ bụ ya ka o ji elu ụlọ were ke Siza nye Siza n'elu ụwa were ke Chineke nye Chineke anyị ghara ya mma ọhụ ya rịla ya mma n'elu ụwa anyị enwe obi ụtọ m Anyị awobi ụkọ m taa. anyị ewe egwu ibesi m akụkọ Nwa mụrụ. Tisi na-ese. Aka amabasị. Eyeihe microphone magician ala Owerri egwu bongo ka mụ na-eti n'elu ụwa osita nne kama Osita gbarịma. Agbọgbọ pasta akọziela gị. Holy man akọziela gị. Ya dịkwala gị mma. Demi Malela zuru ike nne m Rọbọ Ọtezie CEO Ya ọwụ nene. traditional paramilitary ụmụọzụ onye mara mmara pọ aga iwe obi ụtọ m Adị nwe n'ala nsọ. Ebe a chọsiri akọsi gbakasa n'ụkwụ ya wara pọ hotel. Chai! Onye eme ya. Ude Kingdom Ude Kings Ọzọ bụ iwe taa. Imesi m akọ nwa afọ. O mere Chineke. Ya ọwụ nene. Aka n'obi m akụ ọkụrụ oge ya. Ya mara Chineke. Reality show hey anyị akụọla njenu telele Reality ahụ Igbo ka aka akarịchana. Ya nọrọ ka oturu ọpụ gadụ ju ebe niile. Chai! Kụ ya! Nwanne aga m eburu gị ogbe m nwanne aga m eburu gị ogbe m ogbe mmadụ na nwanne ya arị mma ya onye ọzọ ogbe mmadụ na nwanne ya arị mma ya onye ọzọ Onye bụ aga m eburu gị ogbe m ekenere m obodo a. aga m eburu gị ogbe m
asimeshi weko palopo Nedo bubano na mande ya Ale mayo nyozo Ale mayo nyozo Eze jema zisi meko no kamewe lono Otumeche Oba wa manu na kuja Ona wande kraka poplito